Mgbede ọma nọ ụmụ ọdịnala Igbo ekene m ụnụ. Asị m nke onye chi ya zere nọ. Aka m bụkwa onye nke gị Ugochi Tubelu Oraifite. Abụ m nwa Adama anyị na-akpụ alụ n'Oraifite. Asị nka chi tata bụ nkwọ pụtara anyị ihe ọma. Ihe ọma merụ nwoke merụ nwaanyị. Ezigbo ngo onye ji ego na-akwanahụ na ya. Aka m bụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. Ihe nchọ ka nkọwa n'ụbọchị tata bụ ihe merenụ ọtụtụ ndị mmadụ ji abụ ha lụchaa ụfọdụ ọrụ asị na ọ gara aga, maọbụ ihe na-ebe n'aka na-ebe. Ihe na-ebute ya bụ nke mbụ, the inner atmosphere of onye a na-alụrụ ọrụ and the inner atmosphere of onye ga-alụ ya bụ ọrụ maọbụ onye gbara ya bụ afa. Ịghọtara ya? Na paatị onye na-arụ ọrụ, onye a ga-alụrụ ọrụ na-achị ije gba afa, ana m agwa ndị mmadụ ịkpọtụ chi gị ka gị na chi gị kwụrụ ọbụ mbụ bifo iji ịgba afa. Gwa chi gị sị na nchọrọ ka m gbaa afa, gbachi nkwudoro m, lead them to the right path, lead them to the right person. Nke bụ eziokwu ọbụla problem ọbụla nwere onye destiny ga-solve that problem. Check it or leave it. Mgbe Jizọs Kraịst bịara, ma ọ bụrụ na o mere exist, ọ gwọrọ mmadụ niile, mana ana m akụgoro based on allegorical story of the Bible. Ọ bụrụ mmadụ niile ka ọ gwọrọ, ọkwa eziokwu. Etu a ka ọ dịkwa, ndị niile akpọrọ ọrụ abụrụ maka ndị niile. O mere ndị akpọrọ ọrụ ndị ozi ọma maka ndị Gentiles, ọkwa eziokwu na Bible. Yes, a sị na Pọl bụ ndị akpọrọ ọrụ maka ndị Gentiles ka ọ gbasa ozi ọma maka enye ndị mba ọzọ abụrụ ndị Juu, ọkwa eziokwu. Etu a ka ọ dị n'ọdịnala ma ndị akpọrọ ọrụ dị iche iche. Remember ụbọchị m kụziri gbasara kọl. Onye nwere kọl bụ onye kọl, onye nwere kọl, onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. Ma ọ na-arụ n'ụdị ọdịnala, ma ọ na-arụ n'ụdị evangelist, ma ọ n'ụdị ndị ụka ọbịa, ha niile bụ ndị ọrụ. N'ọzi onye ahụ ya edisaidịrị n'ụdị ọ chọrọ iso wee lụ. Mụnwa na onwe m ana m alụ n'ụdị ọdịnala maka na ọdịnala bụ orijinal. Iwuru eziokwu na-arụ ọdịnala nwere ọṅụ dị na ya. Nne ekere gị akadogide, agwa gị na nna ekere gị akadogide. Ọ bụrụ na nna ekere ndị ọgbanugo, agwa gị na nna ekere ndị ọgbanugo. Na-ekere ndị amụsụ, agwa gị. Mana onye ọ na-eje ụka alụ maka n'ihi na ọ na-eprezent Baịbụl, ọ ya agwa gị na ọ ga-alụrụ gị ọrụ. Kịta a na-emezi ekpere eme, ya ga-emere gị ekpere ọsọ 30,000 40,000. Nwanne eji 40,000 ego kandụl. Nwanne ọ gwaja gị nke onye gị fasting ka iwe believe ọ na-ekpere ka ọ na-ekpe, ọ bịaje n'azụ. Ọ bụrụ nke ọ ya alụwa, ọ chọwa dibịa anyị dịka anyị dibịa anyị dịka anyị ka anyị kere ndị amụsụ. Ekededere ndị amụsụ, nwanne ihe gabara gị ije na ahụ na-ekpere eburu ji na ọkụkọ wee jeje ekere. Ịgatago? So ihe na-achị ka onye ka aghọdịrị. So na mme onwe m achọrọ m na-eri ji anụmanụ ịda anya. Ịghọtara? Achịrị m onye chọọ ịza akpa ya zaa akpa, onye chọọ ịza koro ya zaa koro. Ịghọtalụ? Then ndị na-asị na akpọrọ ha ọrụ mana ha asị na ha anaghị achụ àjà of any time, na ha kpee ekpere azịa fine, ọ bụrụ na azara ya they don't care. Mana nke m nwa bụ ebelive m na mkpesi ekpere achụọ m àjà setụrụ ụmụ mmụọ dị iche iche ndị wee dunye ha ozi. Ịghọtara ya? Akwara m ụbọchị asị na na-etu ihe wu ihe ejikọta ihe ịchụ àjà na-alụ na ọ dị ka nwa okorobịa bi na ya dị. Ị na-abụ ịbatara ịgota biskit, gota chingom, gota swit, gota ihe ọbụla nke ụmụazị ya dị. Nwanne ọnwa ụbọchị chọrọ ije gbata mmiri, asị bụọda weta ha ije gbatara gị mmiri. Mana ị bụrụ bụọda na-awụ aka gọm ịbata ide ajụ ụmụazị ya dị na a na-emesara aka ma ọ gụtara ha ihe. Nwanne ị ga-eji aka gị buru galọn gị gbatara onwe gị mmiri, nwa onye ga-ajụ gị bụọda ka enyere gị aka. Ịghọtara ya? Ndị sịrị na ha na-ekpe ekpere mana ha adịghị achụ àjà nọ ka onye sịrị na eje sọmiti CV ya n'Ọka, ọ na-achọ employment na gọọmenti, mana ọ sị na ya ga-enweta dị ọrụ by merit, na ya adọrịrị ịlọbi ndị mmadụ ma ọ bụ ije n'ọfịs
yọọ ndị mmadụ ka ha nyere ya aka ma ọ mee ihe a na-akpọ PR, personal relation. Ụdị ndị dị etu a nwere ike ochegide ka e wee ya n'ọrụ tie gọọmenti adịtuo n'ọkwa mana ndị ma mmadụ ndị wee lọg leg yatago mmadụ ka ọ ga-esi wee wụọ sọbmiti CV ya ma ọ na aplikeshọn ma ọ na-achọ kọntraktị o jee n'ọfịs dị iche iche ka ekene ndị mmadụ kwanyere ndị okenye ugwu gwa ndị mmadụ ihe ya chọrọ biko ka e nyere ya aka ka enweta ọrụ a nwere ka ọ bata n'ọfịs odogwu ọsị ya dị anyị nyere m aka ka nweta ọrụ a na mma pụtara uwe ofu efi onye odogwu ahụ o kereziri wesịa nwanne imere ọfụma wee ma na ya kpọtụrụ n'ọfịs m oke mma enyere gị aka nweta ya bụ ọrụ onye ka a na-akpọ PR. So mụ nwa na-achụ àjà na-achụrụ ụmụ mmụọ àjà bụ PR enyere m aka ọ ya amasị ha ha jee lụọ ọrụ a eje lụọ ọrụ ya ịghọtara ya mana anyị niile bụ ndị gbara ọrụ na ụfọdụ ndị akpọziri ọrụ a bụ ọsije na ọyarụ n'otu omenala ọlụba mana ihe na-achịkọwara gị bụ ọ bụrụ na ije gbaa afa ma ọ kọnsọlt onye nwere kọlụ ọkụgoro ndị gị na ha sosi ya biko na ịchọrọ eje kọnsọlt ihe a ka ihe niile gbasara gị ihe niile zoro ezo ọ bụgoro ọrụ arụchara alụ kpuchie maka na mmadụ nwere ike iji aja afa wee jee lụọ ọrụ na ọrụ amụsụ ọrụ chọọsọ ha egbuchie ọ mapụta n'afa ịma na o nwere famịlị dị iche iche nwere nọ n'ihe mgbu ọtọ nọ emere na ngwuru ma ọ na ndị mmadụ ndị kịta ji emebie ihe ndị gboo debere kpọọ mkparịa ndị ichie ebe nna ha wee gbaa ha ụchụ ejee n'afọ ọma na-apụta ịma inwe ike na-ejegharị ekpere dị iche iche ọma apụta mana ọ bụrụ ihe abụ ihe bụ nsogbu na famịlị depreshọn ụlọ adịghị aga chi na ịgbagodo afa chi wee mere ya amara sị na afọ ị na-ata n'ozugbo ebezina wee kpojezie na nke dibịa ya gbara afọ ya gbapụta ihe m na-achịkọwarụgodo ekere ọrụ eke nwere onye ọ bụla onye ga-azọpụta gị n'ọnọdụ gị onye bụ isiokwu na iji maatụ o nwere onye ya bụ inwe problem mmadụ na nwere ofu problem eje n'aka ofu onye ọrụ maọbụ onye ekpere ihe ọsọ gbaa ihe niile ahụ ndị ọrụ onye ọrụ a wee nerecha wee gwa ofu onye sọlvụrụ problem ofu onye mana ọ sọlvụrụ problem nke onye nke ọzọ ọ pụtara na ike ya adago kama ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye ya ka e dere ga solve the problem of the second person. Now if the second person keep on going ọ ga-ejitakwa n'aka onye ga-asọlvụ problem ya. So ihe butere ihe bụ na ịgbata ezigbo afa bụ nọmba 1 then ịnwetazi onye ọ bụ ọrụ ya na ọnya ga-azọ gị enwere ike ọ bụrụ na ihe bata na-azụ bụ problem bụ na ị nwetabere onye chọpụtara ihe bụ mkpa gị ịnweta onye chọpụtara ihe bụ mkpa gị then onye agha enwe ike wee sọlvụ onye ahụ mkpa gị anwa so ọ bụrụ na achọpụta onye gbapụtara ezigbo afọ ga-amara ihe bụ problem gị then ọ bụrụ na onye ga-arụ ya bụ ọrụ alụ ya ọ gaala ka ọ bụrụ na ọmụrụ mgbachi adịghị afa chọpụta ihe onye n'ụzọ gị mma ajụ afa si ya afa nrụọ ọrụ a ma alụta ya ọ bụrụ na afa sị mba na ma alụta ya atara eche emetụ onye ọzọ mana ọfa sị na nrụọ ya na mma alụta ya ahụ ikpeazụ mma ajụ sị na mma alụta ya alụọ m ya ịghọtara ya because my mission is actually to help people live better life. So ihe m na-achịkọwa bụ ife ije gbaa afa jụọ ese ọfụma akpata ezigbo afa deetu isi kwado onwe gị dị very important ka ezigbo ihe niile egbuchi wee pụta n'afa gị ịbụ onye gbara afa anwa ịnọkwa n'ọkwa dị mma ọ bụrụ isi n'elu nwaanyị ma na ije gbawa afa ọchịchị ịlụ ọrụ ịkwado onwe gị akwado nwee ụbọchị iji asọ nsọ efe ya lụọ ọrụ ka ọ wee gazie nke ịtọ iwe onye a na-alụ ọrụ kwu ọ bụrụ isi n'elu ahụ enyi nwaanyị manịta kịta ịgba ebe anyị na ụtụtụ esi je lụwa ọrụ mana gị na enyi nwaanyị kwagidere ikechifo ụtụtụ ije wee je lụọ ọrụ ọrụ ịmara na ụchụ na ọrụ ahụ nwere ike imebiga ma ọrụ ịmara. So ụmụ Igbo ka anyị chigata n'azụ ana m asị na cross over night unu jegidoro ị na-eje for many years ijecha everything ihe na-ebe aka na-ebe o rubere oge ị ga-echenji wee chigata azụ n'omenala. The greatest stupidity bụ when you keep on doing one thing using one method and expecting different results. It's not possible. Now come back to ọdịnala maka na ọdịnala bụ original ka ndị nna nna ha wee gọzie gị ka ị wee pụta ije ka ị wee dee ude ya gazie na inwekwa ajụjụ ị ga-ajụ ịjụọ m aka m bụkwa Ugochi tubelu ọrịzine ị nwere ike iji nyawa afa wee chọọ na Facebook o nwere ike ịkpọtụrụ m n'ekwentị 08057837672 onye awa WhatsApp nọmba. Like our video, share ya, subscribe to our YouTube channel ka ị nwee ike na-enweta nkụzi na-akụzi n'ọdịnala Igbo ụbọchị kwa ụbọchị. Ndị Igbo makanụ ekene m ụnụ.